Anya bịala ọzọ n'ụbọchị taa dịka o si dị ọka bụ n'isi mbido telivishọn wee ebe ihe niile na-eme unu mana ọ n'isi mbido ka a na-eje wetara unu ọtụtụ ihe ndị ahụ ga-eme gịnị ga-akpụ unu obi aṅụrị n'oge aṅụrị naanị na isi mbido telivishọn dịka m si ekwu unu mana ọwa anyị nwawu ndị na-ewetara unu ma ihe ejije dị iche iche ma akụkọ ndị ama ama dị iche iche ma ihe ndị ọzọ nke ga-akpago obi aṅụrị nke emekwa ka ụbọchị gị na-aga siriri werere. Echefu na onye gị na ya nọ onye na-ewetara ya n'ụbọchị taa ama m na na-echefu na aha m ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya wụka kachita kpofe eme gịnị Usain Bolt ofe achọ wee ya ofe aza aha nna ọzọ ọwa onye nwawu ndị ahụ aka anyị kpata ha na-akpụ mgbe ahụ ofe ebewa akwa ozugbo ya wuru ka o si dị dịka m si kwuo ọwụ na o were ozi chọrọ izitere anyị ma ọwụ na awere ahịa ị na-ere ma ị na-azụ azụ ma ị na-ere ere ma ị na-akụpụta egwu ịchekwa ka egwu gị na-abata n'oge aṅụrị mana ka anyị gba egwu ndị ka anyị na-ewetara unu kwa ụbọchị ihe ndị emume ọzọ ndị anyị na-eweta gị zitere anyị ya gaa nọ na webụsaịtị anyị na www.isimbido.tv ịchọrọ izitere anyị ozi na Instagram, Facebook nakwa Twitter ị ga-enweta anyị na @isimbidotv anyị na-aga eme gịnị kparịta ụka gị zitere anyị ozi ahụ ihe maka na asị ozi eziri anwụrụ ka m na-esi ekwu oge niile na orule eluigwe ntị na-atụpụghị oge nye anyị ji bịa n'ụbọchị taa akụkọ dịka o si emegasị akụkọ ndị ama ama dị iche iche dịka o si agagasị na ya bụ indọstrị na-atụpụghị oge nke m ga-epuzi wepụtara gị ugbu a ya bụ n'ụbọchị taa akụkọ gbasara Majek Fashek ya nwa amadi bụ onye a natụrụ ozi na o jiri arụ mana izuụka ole na-aga aga ka na-anọ na ntụtụ ozi na ya bụ nwa amadi anwụọla ịma ka ọ na-esi adịkarị ọtụmadị akụkọ gbasara ndị ama ama dị iche iche a na-adị ekwukarị mebi na ọnwụ ha ma ọ bụ na ihe ndị ọzọ dị iche iche megasịrị ha emechazie amatazie na gịnị ihe ọwụkwa na asị na onye onye ya bụ na onye ahụ anwụghị kama na o were ihe ọzọ mere ya ịmara ka ndị ọha nta akụkọ na-esi eburu aka ebe akọrọ ma nke bara aba ma nke na-aba mba agwakọta ihe niile ọnụ achịghị ihe ụmụ mmadụ ọzọ ịgazi ga-akọrọwa ashirike gị ị ga-ahụ nebo ga-abịa sị gị onye dị otu a mekwere ihe dị otu a gị ga-akọrọ onye ọzọ sị onye dị otu a mekwere ihe dị otu a ewurike tupu ọ na-erule onye nke iri ntị akụkọ ya echenjela size na onye dị otu a emeghị ihe dị otu a ya bụ Majek Fashek ka a natara ozi na gịnị ya bụ nwa amadi ka nọkwa n'ụlọ ọgwụ a na-ekpere ya ka ekpere isi ike ka o nwee ike gbake ka ahụ nwee ike maa ya mma wụkwa n'ihe dị ezigbo mma echefula Majek Fashek egwu ndị ọ kụrụ ewe egwu nke onye na Two-Face kụrụ o wee otu egwu ya nke m na-echeta Majek Fashek na New York ama m ebe a nso tatita ka m ga-eji mee gịnị kọchie ya nwa amadi ụfọdụ mmadụ amaghị na ya nwa Majek maka na ọ na-ebi ndụ ndị Rastafarians ndị a na-ebu dada na-akụ ndị otu Lucky Dube ha na Bob Marley ha na Raskimono ha na ọwụkwa Naira Marley maka ozi onye ọzọ bụ dada ya ozi na onye ahụ na-akụ reggae music naanị Majek Fashek bụ otu onye ama n'obodo anyị Naịjirịa ọwụ na-enwe ọtụtụ ndị ọzọ na-ejikwa reggae na-akụpụta egwu mana Majek Fashek bụ onye ama ọfụma na iji reggae na-akọpụta egwu ndị ọzọ anyị abịatụla ya ama m na ya ediluchala witete nwa enwere ebe ya bụ Fino kụrụ ya bụ egwu enwere otu o si gụọ ya wee egwu ya na nwata ọ na-eme gịnị na-anọsara nwa ahụ ọ bụrụ ike ọtụtụ akụkọ gbasara ya bụ ihe onyonyo maka na ọwụghị naanị ya ka anyị ji bịa n'ụbọchị taa wekwa ihe ndị ọzọ anyị ji bịa echefukwara na m sị na gị na ọnwụ na ị chọrọ izitere ya ozi ma ọ were ahịa ị chọrọ ire ịchọ ka ndị Isimbido telivishọn nyere gị aka rere gị ya bụ ahịa gịnị ka ị ga-eme gị gaa na webụsaịtị anyị na www.isimbido.tv ma ọ gị chọrọ inweta anyị na Instagram, Facebook, Twitter @isimbidotv ka ịpị ha anya ya wam anyị awụchie n'ihe onyonyo gị ma ọ n'ihu ekwentị gị anyị na-aga ebido gị na mkparịwa ahịa ahụ si ọ na-aga ọ ga-aga n'aha Jizọs amen. Ka m bubatara gị na akụkọ ọzọ m bụ n'ọnọwa akụkọ gbasara ịhụnanya onye ọbụla na-ekwu ebe ọbụla kemgbe afọ ole na ole ama ma oruru afọ abụọ ma ọ bụ atọ kwa oruru afọ abụọ ma ọ bụ atọ a na-anụ akụkọ gbasara Davido na Chioma oke ka akpọ ya ka orube afọ atọ ka akpọ ya n'oruru otu afọ anụọla akụkọ ha ụbọchị ọbụla a na-anụkarị akụkọ gbasara mmadụ abụọ ya wee ịhụnanya ha nke ọpụrụ iche n'ime ya ozi anyị na-anata na ya nwa amadi na-akpọ David Adeleke emere gị na agbanyere ya nwa ada nwa Igbo nwa afọ Igbo nwa adị Igbo ọ gbanyere ya ọla iji mee si ya na gịnị ị ga-alụ tupu ha mechaa gịnị
nke a na-akpọ introduction n'olu ndị iti ịmata mmadụ mmanya eso ya n'olu ndị baya asọ mmanya ajụjụ na ihe ndị ọzọ maka na-esi agwagbu ya n'obodo anyị ya wuru ka o si dị. Anabatakwala m gị ọbụ na ị na-abata ugbo ọchefukọ na ọkapụkọ n'isi mbido telivishọn n'oge aṅụle n'isi mbido tv wee ebe ihe niile na-eme dịka m si ekwu ya oge ọbụla. Egwu ka anyị nụpụrụ for you nke si n'aka DJ Ikul or Ikul mother Ikul or Ikul ha niile ụcha Ikul nke o tinyere Peruzzi na Davido n'ime ya wee egwu gabara ọfụma wee egwu gbasara ịma n'ụbọchị taa mgbe a na-ejebute okwu relationship ihe gbasara mmekọrịta mmadụ n'ibe okwu ịhụnanya na ihe ndị ọzọ gbasara ezinụlọ n'oge aṅụrị ewetakwara gị ma akụkọ ndị ama ama dị iche iche nke sonyere ihe gbasara ezinụlọ na n'ime ya. Akụkọ ọzọ dịka mkpụpụrụ okwu gbasara Davido na Chioma ka m banye na ihe ọzọ nji bịa n'ụbọchị taa akụkọ gbasara Yul Edochie ka otu onye na Twitter si ya na gịnị nna m ukwu na-ekele Chineke maka ndụgo dịka isi mee gịnị iji lụọ nwaanyị mụtụ ụmụ mgbe dị afọ 22. Ewu Chineke mgbe m nụkwara nke ahụ ewu kotoche maka na Yul Edochie wu ọ dịka ọnwa ikpete maazụ na ezinụlọ ndị Pete Edochie mụrụ mana gịnị ma ọ ga-eji lụọ nwaanyị nso ha mana asụsụ ọ sara nwa amadi ahụ ọ si ya na gịnị nwanne na mgbe ọ jere lụọ nwaanyị na-enweghị ego nọ na gịnị onwedị ihe a na-akpọ account balance ka ọfọzi ị na-enwere ego nọ n'ime ya ọ na-asị ka ahụ iji mee gịnị iji dọọ ọdụ si na ọwụghị tupu gị kpatacha ego niile ị na-achụ ego chụwa ego tupu gị si ka lụọ nwaanyị enwere ike kpatatụkwa onwe obere ego atụmadị n'ala Igbo ebe a na-alụcha nwaanyị alụcha o were otu ụbọchị m jụrụ mpa m si ya na ego ole ka iji lụọ mma m sef ya sị m nwa m gwa gị ego ole m ji lụọ nne gị ị ga-akwụli m ya maka na m ka na-akwụ ụgwọ isi ya ka agba m si ele na nke ka na-akwụ ya sị na a na-alụcha nwaanyị alụcha. Anyị abatala ọzọ ịhụnanụ ka ya bụ egwu nke ụmụobili Igbo kụrụ ha kpọrọ nke ahụ I Pray ya wee egwu dabara adaba ya wee egwu pụtara ọfụ ọnwụ na iche ga-adị ya wee egwu pụtara apụta ka na-eso na ihe a na-eme dịka o si wuru n'ụbọchị taa ma ụbọchị taa ka na-ekwu okwu gbasara ịhụnanya mmekọrịta ndị mmadụ na ibe ya na-ewetakwara gị ụfọdụ akụkọ ndị ama ama dị iche iche na ụmụasịrị ndị a dịka o si adabata ụmụaka ga-ewetara gị ya ka o ike na-adaba ya wuru eziokwu. Ihe ọzọ m ji bịa n'ụbọchị taa akụkọ gbasara akụkọ gbasara Kirie ma a na-anụta na ya na nwunye ya obodo ka ha si mee gịnị gaa ọrụ uwe ya ka anụtara na amasị Kirie tetara ụra ofu ụbọchị bịa buru akpa ya sisi ọchọzi ebe m gụtara ihe a n'ihu nta akụkọ m si iche ma onye asụgharị ya ihe isi si na onye a nwunye ya buru akpa sizi ọ na-alụzi kọzi Kirie buru akpa pụọ n'ụlọ sizi ọ na-alụ ma o buru ike ya bụ na o buru akpa ya si na ọ na-alụ gawa n'ebe ọzọ nke ma ndị ahụ na-eme ihe ejiji ndị ahụ ego na-anọtụ ha n'aka o buru ike si na ka ọ gaa ebe ọzọ ọ rụrụ ụlọ ka oge ga-eziri ike hapụziri nwunye ya n'ụlọ nka ma ọkwa na ndị mere court wedding ya bụ na mere court wedding abịa na-enwe ka esi kee ya bụ nke ụlọ nke ahụ pụọ ụlọ nke banyere nke nwunye ya mana o nwere otu ihe gbasara ya bụ akụkọ nke m chọrọ iwepụta otu nwata na-emekwa ihe ejiji a na-akpọ Rachel Okonkwo nkọliwa Nsụka ọwụ na ịma onye a na-akpọ Rachel Okonkwo na-eme ụfọdụ n'ime anyị na-eji aha mmadụ ji mee ejije mana onye ahụ na-awụghị ezigbo aha onye ụtọ Ọsọfịa nọ na eji ụfọdụ mmadụ ezigbo aha Ọsọfịa na onye ga-ama mgbaga aha Ọsọfịa nke m owo ọwụ na ichefula ọgwụkwa na ewu nwatakịrị na-etolite ị na-anụ Ọsọfịa aha ezigbo ahịa awụghị nke m owo ya bụ Rachel na sị na gịnị o nweghị ihe jikọrọ ya na onye Kirie ịma wee ihe gbasara ndị ejije ndị a na-eme ejije a na-anọtakarị ozi na ha na-adị enwekarị mmekọrịta n'onwe ha mana Rachel Okonkwo na-asị na naanị ihe o nwere with Kirie with good working relationship ya wụ na iso ya n'olu ndị baa ya wụ olu ndị gara school ya wụ olu ndị nwere swag asị na ihe ha nwere mmekọrịta dị mma o wukwara otu kachi daa na ntị okay ha nwere good working relationship ya nwa ada ekwuola ya na gị na-enweghị na ihe ọbụla ọ na-asị ugbu a wụ na ndị niile sịrị na onye nwa bịa ghasasị ya ezinụlọ Kirie na ọnwụ na ọ ghasasịrị ya na abụmọnụ niile ha na-abụ ya ka ọ rekwe mana ọ bụrụ na ọwụ nye nwa ghasasịrị ya na abụmọnụ niile na ha na-abụ ha ka ọ laghachikwara ha ya wụ back to sender ya onye zitere m ya ga-achịkwara ya
anyị abịachitala azụ ọhụrụ na igere ihe nrute ya bụ egwu si ga ya wee egwu nke gara ọfụma nke si n'aka Slim Brown na Harry B akpọrọ nke ahụ Zamo. Chineke zaga ekpere gị n'aha Jizọs. Echefukwara na akụkọ ahụ n'isi bido telivishọn ebe ihe niile na-eme dịka m si ekwu ụbọ ọbụla m na-agụ ya ka egwu na ọnwụ na ị chọrọ izitara anyị ozi chọrọ iso na webụsaịtị anyị echefula ịga na www.isimbido.tv. ị chọrọ inweta anyị na Facebook, Instagram nakwa Twitter. ị ga-enweta anyị na @isimbidotv. anyị na-aga eme gịnị akparịta ụka ihe ahụ ị chọrọ ime ihe anyị chọrọ ịzụ anyị nyere gị aka rere gị ya bụ erepụ ka ihe ya na-aga siriri werere ya hụrụ ka o si dị dịka o si dị m gwara unu na ụbọchị taa okwu gbasara ịhụnanya na mmekọrịta mmadụ na ibe ya ka na-akpọ relationship n'olu ndị iti m wetakwere ya n'akụkụ ndị ama ama dịka o si agagasị n'akụkụ ha. ihe ọzọ m chọrọ ịkpọtụ aha n'ụbọchị taa ka maka na-akpọ BBN ya bụ Big Brother Naija nke Pepe Dem Gang Edition nke Pepe Dem akwụkwọ iwere oso ga-achị mmadụ na gbee mmadụ n'anya ma ọ gị ime ya aha eji mara this edition nke a na-eme n'afọ a. otu onye ama ama ọfụma na ya bụ Big Brother House onye akpọrọ Kafi ama m eweta isi ya n'ime isi ya na dịka isi ọkụkọ anatara ozi na osile na ya bụ Big Brother House wee wezuga onwe ya mana dịka o si wezuga onwe ya yawa na-asị na ọ maghị na ọ wụ otu onye a na-akpọ Ike onye welitere aka ka ewepụ ya. Ọ dịka ka ya na Ike ahụ dị nso na nso onye ka ịhụ na ọwụ onye niile ka ị na-ahụ ezi ọwụikoti ị na-ahụ ezi m gị fide na obi dị mma obikoko obi adị m mma ị ga-aghọta mana ihe ya nwụ Kafi ga-aghọta na ya bụ Big Brother Naija na gịrị onye ọbụla achọ ịwụ onye mmeri